Mgbede ọmanụ, eke ọmanụ, ndị nke m, ụmụnne m, ana m ekenekwa unu ebe unu anọ na ana m ekenekwa unu n'ofu n'ofu. Mgbede ọmanụ. Ama m na anyị nchapụtasịla ụla tata. Tata bụ ụbọchị Eke. Udo dịla anyị niile, udo dịla onye ọbụla n'ebe onye ọbụla nọ. Na anyị abịakwagonu ka anyị na-aga ka anyị si aga. Deemenụ. Anyị nọ na anyị ka nọ n'ọnwa alọmchi. Ozi nke a ga-abụ ozi nke ikpeazụ, ozi nke ikpeazụ n'ime ọnwa alọmchi ka m na-eweta tata. Agafesịa tata, gasịa, anyị abanye n'ọnwa ọzọ dịka unu si malụ. Maka ndị bịara ọfụ, ka anyị ghọta na ọ bụrụ anyị anọrọ n'ọnwa alọmchi kịta, mana ozi ọnwa alọmchi ka anyị na-eweta maka etu ife si dị. Daalụkwanụ. Mgbede ọnwanụ, ka anyị na-agakwanụ, ka mmakwakwa ọkwa ọzọ, maka na ebe anyị na-eje ete kama na ebe anyị na-eje dị nso. Ka m na-amakwa ọkwa na-aga maka ndị na-aghọtarọ ozi a na-abịanụ, ka fa wee ghọta. Ozi a abụrụkwanụ ozi ofeke. Ozi a bụ maka ndị gbadosiri ụkwụ ike naanị. Ozi a bụ maka ndị ọ na-amasị, ndị na-achọ ụzọ ụzọ fa, ndị na-achọ ịghọta onwe fa, ndị chọrọ ịghọta onwe fa, ndị chọrọ ịkwụsị ime efio, ndị chọrọ ịkwụsị ime bilibi, ndị chọọ ịghọta ndụ fa, ghọta ulu fa baalụ n'ụwa, ifefa ji wee bapụta ụwa na ebe fa na-aga dịka ndị Igbo. Maka na ekesịa na obi ekeghalịa na mkpuke ya na onye chọrọ ịghọta onwe ya ada ama ama. Ọ bụ na ndị a na-eme efio bata na-aka aja mbene, unu agbachifa nkịtị, unu agbachifa nkịtị, rapụnụ fakafa na-ege. Maka na o nwere oge anyị ncha niile dị etu a. O nwere oge mụnwa dị kafa, onye kpatara na m adị ewepụ mmadụ. Onwe oge m dị kafa, onwe oge m na-amara onye mbụ, onwe oge m na-aghọtara onye mbụ. Ya na mmadụ niile nwere ebe fa ga-esi malite. Ya fa na-akọ ife fa na-akụ na gbachifa nkịtị. Etu a ka m si eme, maka na anyị wepụ fa, mkpụrụ mkpụrụ afọ anyị na-akụnye ọma mba. N'ezie n'ezie, ọ bụrụ mgbọsị aghalụ mkpụrụ ka ọ na-eto, ọ bụrụ mgbọsị edinelụ ka afọ ime na-apụta. Ya rapụnụ fafa na-akọgheli ife a, maka malụnụ na ife niile na-abafa n'ụbụlụ. Ọ dịrọkwanụ mfe mmadụ ịrapụ ọnọdụ ọnọ na ya nọghalie ọnọdụ ọzọ, maka nọ nke afọ ọ na-eso ka ọnwa. Ya rapụnụ fa fakọsi onwe ike ịbụ arọ 5 ndị a na-akọnụ akali mụ na gị njọ. Ya na ozi ndị gbadoro ụkwụ naanị, ozi ndị ụkwụ fa dị naanị, ozi ndị na-abụrụ ofeke, ozi ndị chọọ ịma ụzọ fa, ozi ndị chọọ ịghọta ụzọ fa. Izu ụka izu ụka ọbụla onye ndu bịa, ọ na-atụpụ mkpụrụ okwu. Izu ụka ọbụla onye ndu bịa, ọ na-atụpụ mkpụrụ okwu, mana ọtụtụ n'ime anyị ada aghọta, ọtụtụ n'ime anyị ama nghọta. Maka ọ bụrụ onyanwa ka ọ dịlụ ighebe ọnụ oghe wee kwụsie ife niile dị iche iche n'ime ọnọdụ anyị bụ ndị Igbo nọ kịta, site na ndị a na-achị efi na-abịa na be anyị, anyị fụ ka ife si eme site na onye nwa bụ onye na-achị fa n'obodo ukwu. Anyị fụrụ onwe anyị n'ime. Onye ndu mara ọkwa n'okwu ikpeazụ si na ọ bụrụ taa bụ izizi ndị a chọrọ ịbịarụ na fa abịa bugoli na mbụ chọọ iwere obodo anyị over 350 years ago, na ọ nwere ife kwụsị ifa. Gịnị kwụsị ifa? Gịnị kwụsị ifa? Onye ọbụla na-agụ, onye ọbụla na-agụ history ga-ama oge ọ mara ọkwa a, ghọta ife ọ na-akọ maka ya. Ife kwụsị ife a bụ na n'ime oge a Igbo dị asọ, n'igbo oge a Igbo nwere ntọnanị, Igbo nwere iwu anị, Igbo nwere nsọ anị, Igbo nwere ebe fa kwudolu. Igbo bụ ndị dị ọcha. Kịta Igbo bụ ndị alụ. Kịta ọtụtụ n'ime anyị bụ ndị alụ, maka na anyị ghọtara ife alụ bụ. Ọ bụ na anyị ghọta ife alụ bụ, anyị ncha niile anyị ga-eje na-akpụ na-awụcha, maka anyị bụ ndị alụ. Ma mụnwa, maka na unu malụ oge m na-aba anyị, unu malụ ngwụcha awụchalụ m, ọ bụrụ obele ife. Maka na ọma nke ị neta n'anya, ma nke ị nụrụ na ntị, ma nke iyite n'akwa, ma nke ịzọta n'ụkwụ, ma nke ilite n'ọnụ, ọmụ ife ndị a niile farika erika. Ya na asị ka ekpochaba onye ọbụla kụ na-eji ekpocha onwe ya, ọ ga-aghọta ife m na-ekwu. Ya na ọnọdụ anyị nwe ka ọ dị, maka na abịa bụrụ ụzọ napụ anyị bụla isi, bụrụ ụzọ nye anyị ikweta na chi na-eburu ọchị, na chi na-enwere ụlọ ọba, na chi ma na-agbala anyị ọgụ. Maka gịnị ka afa ji mee nke a bụ nwa bekee? Maka na ọ melụ nke a nọọ ụzọ ga-adịlị ya mfe. Kịta a napụla anyị bụ ewu ịta abacha maọbụ ịta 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 achala. Kịta arapụla anapụla anyị achala bụ nri anyị, na-eweluzi nri na-enye anyị n'ọnụ. Kịta ka fa na-achọ ịgwa anyị na fa ga-akwụsị inye anya bụ nri. Ya na mgbe nwa bekee wetara ike ịkwụsị ime anyị ka anyị bụrụ ndị ma ụzọ nke anyị, na-eso ụzọ nke anyị, kịta ka ọ ga-eweta, kịta ka ọ ga-eweta ndị ga-ekpochi anyị, ndị ga-egbupụ anyị isi. A na-egbupụ kwa ụbọchị kwa ụbọchị, maka na onye ọ na-emetụtara amarọ ife na-eme ya. Anyị na-ege onye isi ntị ka anyị na-aghọta ebe ọ na-atụnye aka. Ya na ọnwa ife dịlụ mụ na gị ịlụnụ, ọnwa ọlụ dịlụ mụ na gị ịlụnụ. Ndị niile a na-abịa ebe a na-akọ si mụ welụ ndụ m nye onye ede n'akwụkwọ a na-amụrụ amụ na-adịrọ n'ụwa, gbachinụfa nkịtị, gbachinụfa nkịtị. Ya na ozi m bụ ozi ndị ụkwụ kwudolu naanị, ndị gbadolu ụkwụ naanị, ndị ghọta na ọnwa ebe a na-aga, na ebe a na-aga ete kama na ọ dị nso. O ndị a ka ozi a gbasa. Ka m gaba n'iru n'iji weta ozi m ji bịa tata. O nwee ike ọ bụrụ na ọ ga-ete aka, ọ tee nnukwu aka, egbube m ịbụa bidokwa n'isi, maka ndị na-eji data fe nene. Anyị ka nọ n'ọnwa alọmchi. Okpo okwu m taa bụ nwaọra, nwaọra ọra obi, nwaọra ọra obi. Ọnwa alọmchi, anyị ka na-ekwu maka ọzụzụ nwa Igbo. Anyị ka na-ekwu etu esi azụ nwa Igbo, maka na ọnwa ka anyị ga-esi wee nweta mmadụ. Maka na ndị Igbo kpọrọ onwefa mma ndụ, ụmụ okike, ụmụ Chukwu. Mana ọ ga-esi na nwa wee bido. Ọ na nwa ka ọ ga-esi wee bido wee dị nwa, na nwa ka ọ ga-esi wee bido wee dị njọ. Ya na ebe anyị nọ tata, ebe anyị na-agbado ụkwụ tata bụ kedu ndị na-azụ nwa ndị Igbo, kedu onye na-azụ nwa ndị Igbo. Anyị ma na nwa ọbụla Igbo mụrụ bụ nwa ọra. Nwa ọbụla Igbo mụrụ abụrụ nwanne ya na nwanne ya, ọ nwa ọra. Ọnya ka o ji wee dị mkpa na onye dị ka m na onye dị ka gị ga-agbaghalụ ji, gbaghala ede, jeelu Igbo ozi. Na onye dị ka m na onye dị ka gị ga-agbaghalụ ji, gbaghala ede, jeelu Igbo ozi, lụọla Igbo ọlụ. Maka na ọnya bụ ife anyị bụ. Abụrọ m nwanne m na nwanna m, abịarọ m ibi ndụ ka ọ ga-esi masị nne m ma ọ masị nna m, abịarọ m ibi ndụ ka ọ ga-esi masị ndị ezinụlọ m. Abịa m ibi ndụ ka ọ ga-esi wee baala Igbo niile ụlọ. Mana ọ bụrụ na otu afọ ndụ m ga-esi dị ga-abalị Igbo niile ụlọ, bụrụkwa ife na-enye nne m na nna m ọṅụ, ebe a ka ọ makarịsị. Ya na anyị niile nwere ọlụ dịla anyị anyị ga-alụ, na-ekele ọlụ eke. Ebe a ka anyị nọ taa. Nwa ọra ọra obi, gị nwa bụ nwa Igbo. Mụnwa bụ nwa Igbo. Anyị ga-amụpụta ụmụ Igbo ndị ga-anọchi anya. O nwelu ndị anyị nwa nọchiri anya fa, o nwelu ndị ga-anọchi anya anyị. Anyị ka ọ dịzele nwa, kedu ụdị anya fa ga-anọchi? Kedu ụdị anya fa ga-anọchi? Anyị nwa ka ọ dịzele nwanụ. Maka ndị na-ajụ na m adị etinye Biafran badge, ma m etinye Biafran badge, ma m etinyero Biafra, abụ m Biafra. So ozi m bụ for Biafra bụla Igbo, mana Igbo ka m nọ na ya. Anọ m na tren Igbo. Igbo gbadolo ụkwụ na Biafra. Igbo gbadolo ụkwụ na Biafra. Ya na ọ bụrụ mụnwa, ọ bụrụ maka nwelu Biafra dee n'iru wee ghọta, ọ bụrụ nwelu Biafra mmadụ n'obi wee ghọta. Flag Biafra jụrụ eju n'ụlọ m. O jụrụ eju ebe niile. Ma akwa ya jụrụ eju n'ebe niile. Ya na ọ bụrụ ma na ma na-amapa di ya n'aja, na ma na-eyi na-arụ, na ma na-eyi n'isi, ọ bụrụ ya bụ ebe a na-aga. Onwe ife na-aka mkpa, onwe ife na-akali ibie. Biafra dị mkpa, Biafra kalili ibie, mana ozi m nọ n'enu ebe ozi Igbo wee na-akọwa ebe anyị na-aga. Ya na onwe ndị anyị ma na-asị fa kọwaa ebe fa kwụ, onwe ndị kaligo ịkọwa ebe fa kwụ. Akaligo m ịpụta na-achọ ịkọwa ebe nkwụ. Akaligo m ịpụta kwa ụbọchị kwa ụbọchị akọwa m si nekwa ebe m nọ, nekwa ebe nkwụ. Maka na ọ bụ na anyị ghọta dị na anyị ghọta ife ozi m ji abịa. So na ka anyị ghọta na ọnọdụ mmadụ nọ n'ime a na mba ya ọnọdụ mgbanwe. Oge m na-aba anyị chighata ọnọdụ mgbanwe. Ya na m adị m ezi ozi n'arụ a dịka ozi m zi n'arụ gara aga. Ozi m na-ezite n'arụ a bụ ozi m ji bịa jide ọfọ. Ya na ọ bụ na ị chọọ ịjụ m ife m kwesị iji, ọfọ ka m kwesị iji n'aka. Ọfọ ka m kwesị iji n'aka. Maka na okwu ekwusị ṅụọ iyi. Ya na ebe anyị nọ ka anyị na-agakwanụ. Ndị na-ajụ ajụjụ unu na-emekwa mma ahụ, maka na ọ na-adị mma ka anyị ghọta obe obi anyị niile dị, maka na ada ama ama. Ya ekenekwa m unu ka anyị gaba n'iru dịka m si kwu na ọ bụ na ozi ata aka egbujie m ịbụa, anyị ebidokwali n'isi na ọ da agwụ agwụ. Ya na anyị nọ n'ozi tata gbasara nwa ọzụzụ nwa Igbo. N'izu gara aga na ndị gara aga anyị nele anya ọlụ nne na-alụ, ife ndị nne lụtụ aka onye bụ nne nwa Igbo, na nwa Igbo enwere ofu nne, na nwa Igbo nwere ọtụtụ nne, na ọ nwere nne bulie n'afọ, nwee nne bụ nwunye nne ya, nwee nne bụ enyi nwaanyị ọkwụ nne ya, nwee nne bụ ndị inyom ụmụnna ebe nne bịa be di, nwee nne bụ ndị ikwu nne, nwee nne bụ ndị ogbe, nwee nne bụ Igbo niile. Ya na ọ bụ nwaanyị Igbo na-aghọtafie, bụrụ nwoke Igbo na-aghọtafie, ya aghọtafesina na nwa abụrụ nwa gị, nwa abụrụ nwa gị na ibue n'afọ. Nwa gị nwa bụ nwaanyị bụ ụzọ nwa si bata n'ụwa. Mana ọ bụrụ sọ ofu nne enwe, ofu nwaanyị ama nzunwu nwa ụra, ofu nwaanyị ama nzunwu nwa, na ọnwa na-etili ụwa niile, ọnwa na-etili ụra. Anyanwụ na-achala ụra, ọnya bụ nwa Igbo. Ọ nke a bụ ife anyị kpatụ aka n'izu ndị gara aga. Tata ya abanyego n'inebanye anya ife gbasa ndị nna na ife gbasa ịba afa ma amụa nwa amụa. Ka anyị gabani n'iru n'ịmakwa ọkwa. Oge ụfọdụ ozi m na-adị ka a ga-asị na ọ nwere ofu onye m na-agwa. O nwere onye m na-agwa iche. Ọ bụ na mmadụ ofu onye ka m na-agwa, nne m aka ajụgole m. Ya mgbe ụfọdụ o nwere ka m ga-esi kwuo okwu ọ dị ka a ga-asị na nọọ gị ka m na-agwa. Ọ bụrụ o nwere ofu onye m na-agwa iche, ozi ka m na-ezi. Kama na ọ bụ na ozi a m zi na ọ metụta gị, gị nwa ka ọ dịlụ iji gị nwa ka ọ dịlụ iji eme ife ịchọ iji eme. Inwe ike ọ metụta anyị ịkpa agwa dịka onye Igbo. Inwe ike ọ metụta anyị ịkpọọ Ngozi Adaobi jele asị sị na ọ na-ekwu, mana ọ bụrụ ọsọ gị, maka mụnwa na-ekwu maka onwe m, na-ekwu maka ụmụnna m, na-ekwu maka nne m. Nne m akarọ jụ m, ụmụnna m akarọ jụ m, gị nwa bụ enyi m ịma njụ m, unu nwa bụ ụmụnne m unu ama njụ m, maka na ozi ka m na-ezi. Dịka m si kwu, okwu ekwusi ṅụọ anyị, okwu eji ofe ekwu. Ya na mama m bịa sị ka m debe ọnụ etu ọ ga-esi wee tọọ onye a ụtọ, aga m ekwu etu afọ o si wee bịa. Ya ka anyị gaba n'iru. Amụgo nwa Igbo, ọnwa abịago n'ụwa, ọnwa alọgochi. Ọ ife anyị nọ na ya. Kedu ebe a na-ebido? Anyị na-abụ abụ iji wee kọwaa na nwa bụ nwa ọra, iji kọwaa na nwa Igbo bụ nwa ọra, na ọ bụrụ nwa ofu onye, iji kọwaa na ọnwa ụra. Anyị na-abụ abụ na-asị abụ aṅụle nwa, abụ aṅụle nwa. Anyị sị ọnụla akwa nwa o, ae ọnụla akwa nwa bịa ngwa ngwa, ọbụso ofu onye nwe nwa. Ọnụla akwa nwa o, ae onye nụla akwa nwa bịa ngwa ngwa, ọbụso ofu onye nwe nwa. Ọ ife anyị na-abụ na-abụ ọnụla akwa nwa bịa, onye nụla akwa nwa bịa ngwa ngwa, na ọ bụrụ so ofu onye nwe nwa. Fa na-asịkwali ọnụla akwa nwa bụlụ nkịta jebe Ọnịcha mgbele, ọzụta anya lie, ọ bụ so ofu onye nwe nwa. Ọnụla akwa nwa bịa ngwa ngwa. Ọ ka anyị si agụ ya bụ egwu. Ya na onye nụla akwa nwa bụlụ nkịta jebe Ọnịcha mgbele, jebe afịa mgbele, ọzụta anya lie, na ọ bụrụ so ofu onye nwe nwa. Ya na onye ọbụla nụla akwa nwa na-agbata. Ọ ka anyị si azụ ndị Igbo, ọ ka anyị si azụ ụmụ ndị Igbo, ọ ka anyị si azụ nwa Igbo. Ọ nwa ụra, ọnya bụ na ọnwa ụra. Ya na nwa bụ nwa ụra, na otu onye ada azụ nwa Igbo, ofu onye ada enwe nwa Igbo. Anyị na-azụkọta ọnụ. Ya na mfu ebe nwa ya na-akpa agwa ọjọọ, ọ mụ ka ọ dịlụ ịbụ nne, ịdị ka nne gwu ya na nke a na mama nọ na-eme. Mfu ebe nwa ya nọ na nsogbu n'ụzọ, ọ mụ ka ọ dịla ịzọpụta ya, ịkpọpụta ya dịka nwa m, maka na nwa m ka ọ bụ. Mfụkwa n'ebe nwa gị na-eme ajọ ife n'ụzọ, ọmụnwa ka ọ dịla ịnọ ebe afọ na-agwụ ya sị a na ịma mma etu a na ịbụ nwa m. Etu a ka ọ dịbụ n'ala Igbo. Mana kịta ọ dịrọzi etu a, mana etu a ka o si kwesị. Kịta ofu onye na-amụ, ofu onye na-azụ. Ya na ozi m abụrụ maka ndị a chọọ ikpo Igbo iru naanị. Ozi m bụ maka ndị aghọta ulu ọbalụ na igwe bụ ike. Ọ bụrụ maka ndị a na-eche na ndị befa na-egbufa, na ụmụnna fa na-egbufa, na ụmụnne fa na-egbufa, na ụmụnna igbuo ya gbakwulu ikwu nne ya, ikwu nne igbuo ya gbakwulu ọra. Mgbe ị ga-eji gaali n'ala Igbo, ị ga-afụlele ndị kwado onye kpata Igbo ji wee nwee okpukpu okpukpu. Ya na ofu onye ada enwe nwa, na nwa bụ ọnwa, na onwere ọnwa na-etili ofu onye. Ọnwa ada etili ofu onye, ọnwa na-etili ọra. Nwa bịala ụwa bụ mmụọ, Mmụọ lọlọ ụwa ọnya bụ ọnwa alụmchi anyị nọ n'ime. Mmụọ lọlọ ụwa ka anya ka m ji sị na anyị ga-aghọta onye anyị ku n'aka, onye anyị ku n'aka, anyị ga-aghọta onye ọ bụ, wee tinye echiche n'etu anyị si azụ a. Maka na ọzụzụ abụrụ inye nne, ọ bụrụ ịga akwa Krismas, ọ bụrụ ịga akwa Ista, ọ bụrụ izije n'ụlọ akwụkwọ nke makalịsị na Harvard, Oxford, Cambridge, ọ bụrụ ịkpọta maid ọ na-awụ arụ na-enye nri n'ọnụ, ọmarụ ka esi awụ arụ na-arụ ili, ọmarụ ka esi awụ arụ na-arụ ili na ịbụa, arụ ili na isi ọka na anyụ nwamili na bed. Ọ bụrụ ndị a bụ ọzụzụ. Ọzụzụ anyị na-ekwu bụ ịgbado nwa ọkpa naanị, asị gbadosi ọkpa ike naanị, dịka osisi a na-akpọ okpelete, onwe ntụ naanị, kwudosie ike. Ya na ọnya bụ onye anyị na-ekwu maka ya ife a, maka na ọ bụ mmụọ, mmụọ lọlọ ụwa. Ndị a bụ ife akpasigo na mbụ. Ọ lọlọ ụwa maka na ọ nwee ife ọ dịli ọ ga-alụ, ọ nwere ọlụ dịli ọ ga-alụ. Onye kpatara na ọlụ dịlụ nwa dịlụ gị nwa, na oge elu anyị ga-amalite ọlụ a, na anyị adịghị ene nna anya n'iru, anyị adịghị ene nna anya n'iru, maka na ọlụ anyị bịa n'ụwa kalịlụ onye anyị bụ nọ ndị anyị bụ. Ya na nwa bụ nwa mmụọ, ọ mmụọ bụ ọra obi, mmụọ ede enwe afa, mmụọ ede enwe afa. Energy has no name because o nwere particular identity. Mmụọ ede enwe afa, ọ na ndụ ka a na-enwe afa. Ya na nwa a tupu anyị ekulie n'aka n'ọra obi, o nwere afa, ọ enwe afa. Ọ ya ka ndị Igbo ji eche tupu abanye afa, site n'etu ndị bụ unu si eme. Ya na mgbe a mụpụtasị nwa a, dịka anyị si kwu na mgbọsị nke mbụ, na nne mụlịa nọ n'ọmụgwọ, mana anyị ma na ọmụgwọ na-ebido mgbe nwaanyị nụsi di, kwadobe ịtụ ime, site na mgbede e wee kwadobe arụ a tupu ọ tụọ ime. Ya na ọzụzụ nwa Igbo dịka anyị si kwuru izu gara aga na-ebidoli tupu nne ya adị ime, ọ na-amaliteli tupu adị ime nwa. Mana amụsị anya abanye ine ọmụgwọ. Ya na ọmụgwọ dị iche na ine ọmụgwọ. Ya na mgbe a mụsịrị nwa, nne na nwa nọ n'ọmụgwọ. Nọ n'ime oge a ka anyị na-ekwu nwa ji aṅụju ala afọ, ala nke kasị mkpa, abalị 18. N'ime oge a ka nne ochie na-abịa, maka na ọ bụrụ ofu onye na-azụ nwa, ọ bụrụ ofu onye na-azụ nwa, nne ochie na-abịa kwado nye aka, maka na ọ bụrụ ọlị ndị tụrụ ime, ọ bụrụ ọlị ndị na-amụ amụ na-azụ. Mana Igbo ghara agha kịta, ma ndị na-amụ amụ ma ndị bụ nne ochie, onwerozi ndị ụbụlụ dị n'isi, onwerozi ndị nwa ife bụ Igbo, onwerozi ndị nwa ntọnanị, onwerozi ndị nwa omenanị, onwerozi ndị nwa ọdịnanị, onwerozi ndị nwa ụzọ faya eso. Mana ọ bụrụ ndị na-amụ amụ na-azụ, maka na ndị na-amụ amụ ka bụkwa ndị obele, fakara wee ghọtasị ụwa, faka na-achọ ụzọ fa achọ n'ụwa. Nne ochie na-abịa maka ifi nka, nne ochie na-abịakwa maka ifi omenala Igbo nke anyị ga-alụtụ aka n'oge na-abịanụ, site n'ịnụ nwaanyị dịka ọgọ, maka na nwa Igbo ọbụla nwere mkpọrọgwụ na-abụ ikwu nne na ikwu nna, iji wee fụ na nwa pụtara mmadụ, iji wee fụ na ọzụzụ a zuru oke. Ikwu nne na ikwu nna ọ ngalaba na-abụ ebe nwa Igbo si malite ije. Ọnya ka m ji wee sị oge gara aga na ọ bụrụ na ndị ikwu nna ya aghọtara, ị gaa n'ikwu nne ya, maka na nwa Igbo ọbụla maala ife o ji bụrụ nwa Igbo kwesịrị ịma na ndị ndue na ndị nchie bụ ndị ikwu nne. Mmụọ na-edui na mmụọ na-echekwaba anyị si n'ikwu nne ya. Ka nkwukwu ya ọzọ n'ọdịnala Igbo, onye Igbo kpọmkwem, iwepụ Jizọs bụrụ sevio, ịghọta Igbo, ghọta onwe, ghọta chi gị na anyị, mmụọ na-eduhi, mmụọ na-echekwaba anyị si n'ikwu nne anyị. Ebe a ọ nke a kpatara na nwaanyị mụọ nwa na nne ya ga-abịa ịnọ ọmụgwọ, maka na anyị ga-aghọta ife Igbo bụ. Mana tupu arọ a agwụsịa, tupu ozi anyị na-ezite abịa n'isi njedebe, ọ bụrụ arọ a, anyị ga-aghọta ife ndị a niile ka o wee doo anyị anya ebe mmadụ si aga, ebe onye Igbo si aga, onye onye Igbo bụ, ebe nwa Igbo, onye nwa Igbo bụ. Ya na nne ochie ga-abịa, maka na ofu ọkpụ ọkpụ a ọnyanwa bụ elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelia. O site na nne ochie ka nne si pụta, ka nne mụrụ nwa si pụta. Ya na ofu elili a, ofu elili a ka o ji aga, ọ nne bụ isi. Ya na nne ga-abịa, nne ochie ga-abịa wee solu wee kpụọ nwa a. Ọfa bụ ọkpụ, ụmụada bụ ụmụ ọkpụ, ụmụada na-abụ nne. Wee solu na mgbosi izizi wee bido n'ịkpụta nwa a, ịkpụpụta ya mmadụ, wee zikọ nne nke ọfụ, nne nke mụrụ nwa, etu esi ekudo nwa, etu esi enye nwa ala, etu esi agụgudo nwa. Ọ nne ọfụ ga-etu, nne ochie ga-etinye nne ọfụ n'ụzọ ọ ga-esi mmalụ etu esi ene nwa anya. Ada agụ, ndị Igbo emere ya ka a na-agụta ya n'akwụkwọ, ndị Igbo emere ya ka a na-enenete ya na YouTube, ndị Igbo mere ya ka ọ bụrụ mmadụ na mmadụ, ndị Igbo mere ya ka ọ bụrụ eju na akpụlụ ọkpụlụ ikelikie, ndị Igbo mere ya ka ọ bụrụ nne ewu na-ata agbala, nwa ya enyela ya aka na-ata agbala. Etu aka ndị Igbo si wee mịa, etu aka ndị Igbo si wee mịa n'ọdịnala ifa. Chelụkwa na ụmụnne m na-ewe n'iwe. Can you shut your son up, please? I'm doing online, please. Can you go down and sit to me, please? Yeah, yeah, thanks. Sorry, kwana unu ewekwana iwe o. Yes, so etu aka ndị Igbo si wee mịa ka ọ wee kwe ka ọ wee nye aka, maka na a na-adị ofu onye ada azụ nwa, ofu onye ada azụ nwa. Ya ka anyị ghọta na ebe onye Igbo si abịa eteka, mana ọ dị nso. Ka anyị ghọta na ọ nwero nsogbu nwa Igbo nwere, ọ na-afụrọ etu ọ ga-esi, etu ọ ga-esi wee kpụzie. Ọ na-akpata na mgbosi izizi, mgbosi izizi na mbido mbido, mgbosi nwaanyị Igbo na-ana be di. Mana ife a bụ ozi ndị ọzọ ga-abata n'ọnwa ndị ọzọ na-abịa abịa. A na-akwadobie ụmụ nwanyị, ụmụ nwanyị ebe o si bịa na ụmụnne ya na-akwadobie wee zipue. Ọnya bụ mbinie nkunie bụ mgbede. Ọ n'ime oge a ka o ji abụ ọmụgwọ ịkwadobe ọnọdụ na ịtụ ime na ịmụta nwa na enyemaka niile ọ ga-enweta na ntụziaka niile ọ ga-enweta. Ya na nne ochie ga-abịa, maka na nne ochie bụ onye mesigo ife ndị a. Ọnyanwa ka ọ dịzielu dịka onye nkụzi tụzilu nne ọfụ aka etu e ga-esi wee kpakwa omeji abụ nwa. Ọ bụ na nne ochie a nụrụ, nwanne nne ọzọ ga-abịa, maka na ọ ga-esilili na ngalaba nne, maka na ọkpụ, ọ ga-esilili na ngalaba nne, maka na ọkpụ, maka na ọ nwelụ ife ụmụnna ga-alụ, nwee ife ndị ikwu nne ga-alụ. Ya na onye Igbo bụ ebe abụọ, ikwu nne na ikwu nna, o wee zuo oke. Ya na ọlụ enemọmụgwọ bụ ndị ikwu nne, ọ ndị ikwu nne nwe nke a. Ada azụ ya azọ, ada agbagha ya agbagha, maka na fa bịa ịranye mmụọ fa n'ime nwa, maka na ọfa bụ ndị nyelụ nwa fa. O wee bịa sota bịa ije di na be ndị di ya na fa ka ga-abịa. Ọlụfa ka dị nke kasị nke bụ ọlụ nne n'ochie nyanwa ga-abịa bịa inye ntụziaka, maka nyanwa bụ ụzọ wee gasị njem niile. Ya nọ nke a bụ ọmụgwọ. Mana ndị ezinụlọ be di ebe nwaanyị nọ, maka na emelia n'ọdịnala Igbo na nwaanyị Igbo nwere ọnọdụ ọnọ wee mụọ nwa, ọ site n'ịnụ dị ka o si amụ nwa ka nwa a wee bụrụ nwa kwudolu na anị, ka ọkpa wee sie ya ike naanị, ka ọkpa wee ka o wee kwudosie ike naanị. Ife ndị a na-alụ erika, mana ka ọkpa wee kwudosie ya ike naanị. Na nke mbụ ya na be nna ọ ga-amụrụ nwa, oge nwaanyị mụrụ nwa, o nwere a na-eleta nwa, anyị na-akpọ ya ikuli nwa. Ikuli nwa, anyị na-akpọ ya ikuli nwa. Ya na oge nwaanyị nọ n'ọmụgwọ so ya na nwa, ọ ga-afa akarọ jebe afịa, fa akarọ jebe afịa, nwaanyị akarọlụ bọọlụ, ọ da alụ olu oyibo, ọ da alụ ọlụ Igbo, ọ jere afịa, ya na nwa nọ, maka na ọ ga-abụ oge dị mkpa ọ ga na-akpụzi nwa. Ọ nke akpata eji si na ọ ka mma na ọbụna nwaanyị Igbo n'ụdị ka ọ wee nwee ike wee nweta ndị ga-akwadie maka nwa a wee zuo oke. Ya na oge nkuli nwa a, ife anyị ji eje ọṅụ dịka anyị si wee bụ anya baa bụ ọnụla akwa nwa bịa na ofu onye ada enwe nwa, dịka anyị si bụ nya baa bụ ya na onye n'ụka amụrụ nwa na ọ ga-agbajeje kulie nwa jee nene nwa. Kedu ife anyị ji emie? Maka na nke a ọ bụrụ bekee agwa anyị na-enwe bonding and attachment. Bonding and attachment n'ime oge a ka ndị niile dị mkpa na-arụ na ndụ nwa ga-abịa nso, maka na nwa abịala ọfụ ji isisi ama ife. Ndị a niile ga-abịa nso ka nwa wee malụfa, ka fa na nwa bụla ofu, nwa malụfa fanwa amalụ nwa, iji wee gbado mmụọ fanwa na mmụọ nwa ndụ, maka na ofu nwa fa ka ọ bụ. N'ime oge afa ga-abịa, ife eji eme aṅụle nwa bụ nzu. Ife eji eme aṅụle nwa bụ nzu, maka kịta anyị bụ ndị Igbo tinyere onwe anyị n'ọgba aghalị, ebe anyị na-achọ ọtụtụ ego, ọtụtụ ego anyị ji eme efio, anyị ji eme ife ibilibi, anyị ji eme ife ibelibe. Aṅụle nwa bụ nzu. Itinye ya na bekee na agba ọfụ fa na-akpọ ya pawuda. Ọ ije ikuli nwa, iwere obele onyinye ị ga-enye nwa, ilue n'ebe a na-ekuli nwa enye gị achịcha, ịta achịcha, iwelu nzu tee na nzu bụ ọṅụ. Onye ọbụla jele ikuli nwa a na-amụ ya izu ya n'ụzọ, ị ga-ama na ojele ebe a mụrụ nwa ọfụ. Kedu ka ị ga-esi ma? Maka na ọ ga-ete nzu, ọ ga-ete nzu. Nzu bụ ọṅụ. Nzu na ndụ ndị Igbo bụ ọṅụ. Nzu bụ ịfụnanya, mana nzu bụ maka ndị anọ n'ọnwa. Nzu bụ maka ndị anọ n'ọnwa. Ya na nwa a mụrụ si n'ọnwa bịa, ọnya ka anyị ji akpụ ya nwa. Nwa na ọnwa bụ ofu. Si ife dị iche bụ na ọnwa bido, ọ bidoro ọnwa. Ya na ebe nwa si bịa, ya na anyị ga-ete nzu iji zikọ na anyị ma onye anyị na ya nọ, na ọṅụ dị anyị n'obi, na ịfụnanya dị anyị n'obi. Ọ ife na-eji eje eneta, ọ ife a na-ejeta na nneta nwa. Etu a ka esi eji ikuli nwa. Ya na-abịa onye bịala ineta nwa, a ga-ekunye nwa okulu nwa, maka na obi ya na nwa na isi ya na nwa. Ọ nke a ga-eme na ịfụ nwa n'ụzọ ka ọ dị arọ 5, ka ọ dị arọ 7, ebe ọ na-akpa aja agwa, ị nwee ike wee dọọ onye aka na ntị, gwa ya na ọma mkpu ode agwa, maka na ịbụ nne ya, maka na ọkara wee nwụta ya. Ọkara dịka etu a m nọ kịta, nna obodo m, ndị niile m nọ mgbe a mụrụ amaka fara n'ogologo falute n'ebe m nọ fesekpuo. Maka gịnị? Na-eje m kulie fa, tee nzufa ya. Na-etu a ka anyị si eme. Nke a bụ nleta nwa. Ife ndị a niile gbadoro ụkwụ na ọzụzụ nwa. O ka esi azụ nwa, ọ bụrụ ofu onye ọ ịnụ isi nwa na nwa ịnụ isi gị nwa, ka nwa wee na-aghọta ndị ya na ya nwee nwekọ. Maka na nwa bụ mmụọ, mmụọ ada afụ ka mmadụ, ya na anya nwa ama mfụ gị, mana isi ka ọ ga-eji nwalee. Ọ ya ka anyị ji eji nzu, maka na nzu enwere isi, ka nwa wee nwee ike ghọta onye na-emetụ aka, nwee ike nụ onu na-agụ ya okwu. Onu a bụ onu na-aba na mmụọ, o isi a bụ isi na-aba na mmụọ. Ebe a ka anyị na nwa ji amụ onwe anyị. Etu a ka nwa na nne si amụ onwe fa. Etu a ka nwa na nne ochie ji amụ onwe fa. Ọ ga na-eme etu a ka ndị nna, ndị ikwu, ndị nụ nwaanyị, ndị nwe nwaanyị mụtalụ nwa. Maka na anyị na-akọwa ka o si dị n'ọdịnala Igbo. Anyị ada akọwa ka o si dị kịta. Anyị ada akọwa ka o si bụ na ọ na-afịa Adaobi jere arụ jee tụrụ ime mụọla onwe nwa. Mba, anyị na-akọwa ka o si dị n'ọdịnala Igbo, na nwaanyị kwesịrị ịnụ di wee mụtaba nwa, ka nwa wee nwee mkpọrọgwụ kwụsiri ike, ka ọ wee nwee ndị nkwado site n'ikwu nne, site n'ikwu nna. Mana ọ bụrụ na nwaanyị ada atụ ime ma ọ bụ na ọ nụrụ di, mana ọ bụrụ etu ndị Igbo si wee chịa ya. N'ime oge a amụsịrị nwa nne ochie bịala ịnụ ọmụgwọ, ka a na-akwụ ka ọ na-elu abalị 18, 28 days. Ọ n'ime oge a ka ndị nwe nwa, ya bụ nna na ụmụnne ya, n'ime oge a ka fa na-ebu ibu a na-akpọ ibu amụn, ibu nne amụn. Kedu ife nke a bụ? Nke a bụ ibu a na-akwalụ nne ochie bịala ọmụgwọ. Igbo na-asụ n'onu n'onu, fakwa ụkwala obula ofu. Na omenala gị, ọ gị ga-ama ife na-adị n'ime. Na omenala m, ụmụ nwoke ga-ama ife na-adị n'ime, maka na mụnwa bụ nwaanyị. Ya na nne m bịa ine m ọmụgwọ, a ga-ama ife ga-adị n'ime ife a ga-eji wee kene nne m na ofu ọnwa ma ọnwa na abụọ bịalụ. Ị nwekwa ike igo diamond, ị nwekwa ike igo moto, mana ọ bụrụ ya bụ isi. O nwere ife na-adị n'ime ife ndị a bụ nyanwa bụ omenani. Ọnyanwa bụ ibu nne amụrụ, nne ochie mụrụ nwa bịa n'ọmụgwọ. Ọ da agba aka ana, maka na ọ bịa ịlụ nnukwu ọlụ. Ya na ọlụ a ọ bịa ịlụ ka anyị ga-eji wee nye ya ekene. Ọnya kpatalụ n'ọdịnala Igbo na ije ịnụ nwaanyị, ije ịnụ nwaanyị, ị ga-aghọta na ọ nwee ife a na-akpọ ọmagolo owelu. Ije ịnụ nwaanyị n'ọdịnala Igbo, ị ga-aghọta na ọ nwee ife a na-akpọ ọmagolo owelu. Ọ bụrụ ife niile ka a ga-atụsasịlị, ị ga-ama na ọmagolo owelu bụ ife dada anaghị akpali akpa, maka na ọ make sense to common sense. Ya na nke a bụ ife ọdịndụ ọnwụrụ anwụ a ga-eme ya eme. Ya na nke a so n'ofu n'ọmagolo owelu ime ka nne bịa rapụbie n'ọmụgwọ ofu ọnwa ọnwa na abụọ, inye ekene, ibunye ibu. Mana ibu a, maka na igbo emika, iboghebe igbo na-emi, ibu a esiro maka na ya bụ nne ochie. Ibu a si na nne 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 ọnya maka a na-akpọ elili malụ ngwugwu, ọnya maka anyị ji asị elili malụ ngwugwu, ngwugwu malụ onye kelee, maka na ebe anyị si bịa eteka, ebe anyị si bịa eteka. So ka anyị na-agakwa ọ n'ime oge a ka a na-eme nkupụte nwa. Ọ n'ime oge a ka a na-eme nkupụte nwa. A ga-ekupụte nwa bịara ụwa, maka na ofu ọnwa ndị Igbo abalị 18 ya na nne ya ka nọ sofa, fada apụta, fada eje afịa, fada eje ọlụ. Nwa ji ohere a na-aṅụju ala afọ, nwa ji ohere a na-amata nne ọfụma ọfụma, nwa jikwa ohere a na-amatakwa ndị a na-abịa enye ekene ọfụma ọfụma. Mana oge oge azụelu a ga-eme ife a na-akpọ nkupụte nwa. Ife ndị a niile bụ ọzụzụ nwa Igbo. Dịka m si kwu na ọ na-ebido na nwa, ọ na-ebido na nwa. A ga-ewetu obi wee na-akwadobe nwa. A ga-ewetu obi wee na-akwadobe nwa. Ya na ọ bụrụ na anyị chọọ ka anyị bụrụ ndị na-ada eme efio, gịnị bụ ime efio? Kedu ife bụ ime efio? Ọ bụrụ na anyị bụrụ ndị na-achọrọ ime ibilibi, ọ bụrụ na anyị achọrọ ịbụ ndị ga-arapụ omenani na-eme omenelu, ọ bụrụ na anyị bụ ndị chọọ ime ka ụwa nke anyị baala anyị ulu, anyị ga-aghọta na ife ọbụla gbasara ndụ nọ ndụ bụ isi, na ndụ a na ana onwelu ka esi enezi anya. Ya nọ na nwa ka ọ ga-esi malite, ọ na nwa ka ọ ga-esi bido. Ya na a ga-ekupụta nwa. Oge a ga-ekupụta nwa, kedu ife ọ na-akọwa? Na kịta na nwa na nne ga-apụtabazie, maka na o nwego ọtụtụ ọlụ alụ na mmụọ. Ọ maka ọlụ alụ na mmụọ ka nwa na nne ji nọlụ sọfa na ọmụgwọ. Ya na mgbọsị a ga-ekupụta nwa, ọ na-ezikọ na oge elugo nwa ga-afụzi ụwa karịsịa etu o si dị na nne na nna na ezinụlọ na ụmụnna na ndị enyi. Ọ na nkupụta nwa ka a na-enwe nnukwute ofe aṅụlị. Ọ na nkupụta nwa ka a na-enwe nnukwute ife aṅụlị. A na-ejikwa nzu gaa n'afịa. A na-ejikwa nzu gaa n'afịa nke nwa bekee na ndị kịta na-akpọ pawuda. Na ụmụ ife ntecha ntecha ụmụ nwaanyị na-etecha eweli eje n'afịa wee mee ọṅụ, wee nwee aṅụlị na amụgo nwa. Maka na mmadụ bịa n'ụwa, maka na ochi nọ n'ụwa, maka na ochi nyọrọ ụwa. Ya na nkupụta nwa na-abanye n'ime ngwụsị ọmụgwọ. Ọ na-abanye na ngwụsị ọmụgwọ. Ọkụ ụbọchị aṅụlị, oke ụbọchị a na-enwe aṅụlị. Ya na aṅụlị a ka ndị ọgbara ọfụ kịta si nọ bebi shawa, mana ọ nwere ebe shawa gbadoro ụkwụ, o nwere ebe ọ gbadoro ụkwụ na ndụ nwa, o nwere ife ọ na-akọwa na ndụ nwa na-abụrụ ọsọsọ ime efio. Maka na ọ ime efio ka ọ bụ o nwere ọzụzụ ọ na-azụ na nwa. Maka na ọtụtụ ndị ọ bụrụ na amụrụ nwa Onwero ife ọ gbasa n'ọdịnala Igbo. Ya na ife a na-akpa maka ya bụ ife gbadoro ụkwụ n'ọdịnala Igbo, ife niile nwere ntọnanị zuo oke na ịkpụpụta nwa ka ọ bụrụ mmadụ, nwa amụrụ amụ, nwa eku n'aka. Ndị na-aṅụ ala maka na ọ site n'ebe a ka ọ ga-esi wee nyedo na isi ọjị dị mma naanị ọmịala eji, ịkụ ọka dị mma naanị iji egwula ọka, mana ị ga-akụ a naanị lụọ anya ililo, tinye ya aja n'ukwu, ọ wee na-eto wee mịala ya ọka. Ya na ife anyị na-ene anya ya bụ ọ bụrụ na a na-alụ ọlụ ugbo lụpụta nnukwu ji, lụpụta nnukwu ọka, etu esi akpụ mmadụ kpụpụta ya ezigbo mmadụ, kpụpụta ya nwa zuru oke n'usoro nke ndị Igbo, n'usoro nke onye Igbo. Ọ nara onye chọọ ime efio ime efio, mana ọ n'usoro nke ndị Igbo. Ya na nzu ka anyị ji enwe aṅụle mgbọsị ekwupụtara nwa n'ime ka a kwụsịrị ọmụgwọ. Na ndị a niile bụ emume nwa. Ịbanye n'emume nwa, a ga-enye nwa afa. Nke a bụ ife kasị mkpa na ndụ nwa. Ife niile a na-eme n'ofu ọnwa ọ ga-amụrụ nwa, mgbọsị izizi to mgbọsị 12 ya bụ 18. Ife ndị a niile m na-akọwa bụ ife na-eme na ndụ nwa mgbọsị izizi amụrụ nwa lue ụbọchị 18, maka na oge a bụ oge kasị mkpa iji wee kpazi mmụọ nwa ka o wee solo anyị n'ụwa dịka nwa si n'enu wee bịa, dịka nwa nwa ụra obi, dịka mmụọ nyọrọ ụwa. Ya na mmụọ nwa nyọrọ ụwa, anyị ga-akwadobezi ịbịa afa, maka na onwe bụrụ afa na oru obi enwere afa, mmụọ enwere afa. Mana anyị ma na o nwere ofu nnukwute ife dị mkpa. Nke a bụ mgbọsị afọ a na-amụ a, mgbọsị afọ nwa pụtara n'ụwa. Kedu afịa ọ pụtara na ya? Maka na afịa ọ pụtara na ya bụ chi sie wee pụta ụwa. Ọ bụrụ onyanwa bụ chi ụwa ya, ọ bụrụ onyanwa bụ chi lọlịa ụwa, mana o so chi lọlịa ụwa, ya na chi lọlịa ụwa bụ ofu. Ya na ụbọchị afịa bụ ụbọchị mmụọ ma oru obi ma. Mana kịta ọnụlugo abalị 12 na 18, anyị ga-enyezi afa. Ya nọ ebe a bụ mmalite emume nwa. Mana ụmụ ife ndị a niile ka anyị na-enefele anya. Anyị a na-eme efio, anyị a na-eme birthday, mana onwero ife ụbalụ, onwero ka o si enyela anyị aka n'ịkpakwata ịkpakwado nwa dịka o si dị na ntọnanị na omenanị na iwu anị na ọdịnala Igbo. Ya na ịba afa bụ mgbọsị dị oke mkpa, maka na ndụ onye Igbo dị mbagana na abụọ, nne na nna, ikwu nne na ikwu nna, ọra bụ ndị nwenụ, ndị akaebe. Ya na anyị enyego ndị ikwu nne nke fa, mana a ga-enye ndị ikwu nna nke fa, a ga-enye ndị ikwu nna ugwu dị lụfa, a ga-enye ndị ikwu nna ugwu dị lụfa, ọfa nwe nwa. Ya na mgbọsị a na-ebido emume nwa bụ ịbịa afa, ya bụ mgbọsị mbụ ịba nwa afa. Ife ndị a niile na-eme n'ime oge nwa na-aṅụ ala, ịba nwa afa. Kedu ndị na-aba nwa afa? Ndị na-aba nwa afa bụ ndị nkụzi, dịka ndị nne, ndị nna, ndị ụmụnna, ndị ikwu nne, ndị ikwu nna, ndị obodo, ndị ọra. Mana ndị nke a gbasakali bụ ụmụnna na ikwu nna, maka na ọfa nwe nwa. Kedu ka fa si enwelu nwa? Maka na anyị kọwaa sị n'ọdịnala Igbo, n'ọdịnala Igbo na nwaanyị ga-anụ di wee na-amụ nwa, Na ya ada amụ nwa n'ụlọ. Ọ bụrụ maka nwaanyị, ọ maka nwa amụrụ amụ ka o wee zuo oke. Ọ bụrụ maka nwaanyị, ọ dị ka mmadụ iji ọkọ na akụ wee kọfa arụ. Ọ bụrụ maka nwaanyị ka a na-ekwu maka ya, ọ bụrụ maka ndị okenye ka a na-ekwu maka ya. A na-ekwu maka nwa amụpụtara amụpụta ka o wee zuo oke, ka o wee nwee ndị, ka o wee nwee igwe mmadụ ga-agbadolie ụkwụ, ga-akwadi ya ka o wee bụrụ mmadụ, ka o wee ka uje ụwa fịala arụ wee dịrị ya mfe. Ya na onye nwere ikwu nne nwee ikwu nna ka onye bụ sọsọ ikwu nne ka ọ nwee. Ya bụ na nne ya nọ n'ụlọ wee mụọ anya, maka na ọ nwere ngalaba nke ọzọ na-enwero. Ya na ọ bụ na ọsọ chụbịa na ya bụ ụmụnne ya, o nwere ebe ọzọ ọ ga-agbaje. Ọ bụ na ọ nwee nsogbu na ya bụ ụmụnne ya, o nwere ebe ọzọ ọ ga-agbaje. Mana nwa nwere ikwu nne nwere ebe ọzọ, ngalaba ọzọ. Ọ nke a bụ ife Igbo na-akọwa. Ya ya adị ekwu ka ọ wee tọọ ụtọ na ntị. Anyị na-ekwu maka na ọdịnala Igbo na-echebalụ nwa nke bịala abịa, ọ bụrụ etu o si dịlụ mụ na gị. Maka na mụ na gị nwee ike dinegide nwoke na nwaanyị mụọ ọrụ ụmụ, o nwere onye ọ gbasa. Mana ọ ka o si ka kedu kedu ka ọ ga-esi wee balụ nwata n'ọdịnihu, kedu ka ọ ga-esi bali ya n'ọdịnihu. Ya na ịbata n'emume nwa ịba afa, ndị ọ bụ ọlụfa, ndị ugwu adịlụ bụ ụmụnna, nna na ụmụnne ya, maka na ọfa nwe nwa. Ụmụnna nna na nna nwa nwe nwa. Mmalite emume nwa ịba afa, ma ọ bụ Igbo na-asụ n'onu n'onu, mana ndị be anyị na-asị ịgụ afa. Ndị ọzọ na nwee ike isi ịba afa, ndị be anyị na-akpọ ya ịgụ afa. Onye na-anọ n'isi ịgụ afa bụ onye ụmụnna, onye isi ụmụnna. Kedu onye bụ onye isi ụmụnna? Onye isi ụmụnna bụ onye nke a na-abịa n'ụmụnna, onye nke a bụ nyanwa tọsị. Na nghọta ndị Igbo, dịka anyị si ekwu maka eze nwudene, nghọta ndị Igbo, onye nke atọsịnụ bụ nyanwa nọ mmụọ nso. Onye nke a katasịla arụ bụ nyanwa nọ mmụọ nso. Ọ bụ n'ezie n'ezie na ọ na-ebi ndụ ọfụma dịka onye Igbo, kịta ọ na-anụ ozi mmụọ, na-anụ ozi mmadụ. Ndị mbụ na ndị egede ga na-ezi ozi, ya na afa ga na-akpa nkata. Ọ bụ na ị nwee onye okenye na bụ na ilu anya nsị, ị ga-aghọta ife m na-ekwu maka ya kịta. Ya na onye tọsi ụmụnna bụ nyanwa bụ onye isi ụmụnna. Onyanwa na-anọ n'isi ụbọchị a na-agụ nwata afa. Ịgụ nwa Igbo afa bụ ugwu na ọlụ ndị nwe nwa. Ọ bụrụ pastọ nwe nwa, ọ bụrụ papa ji nwe nwa, ọ bụrụ mama ji nwe nwa, ọ bụrụ fa ga-agụ nwa afa. Papa ji na mama ji amara ebe nwa si bịa. Papa ji na mama ji ejero mee ego nwa. Papa ji na mama ji ejero nụta nwaanyị. Papa ji na mama ji amanye nna nwa anị ebe ọ ga-alụ ụlọ. Papa ji na mama ji ama mbulu ozu nna nwa mgbọsị ọ ga-anwụ jee na befa kwa anya n'enya. Ya na enwe mmadụ enwe. O nwere onye jegidego papa ji na mama ji olue mgbọsị ọ nwụrụ, pasi abụla ozu wepụta ego kpọọ ndị ọkwa kelele onye nwe ozu, akwacha anya n'enya. Mgbọsị ọ gbajuelu dọlụ ozu a n'ebe o si bịa. Ya na nna nwa ọfanwa bụ ndị nwere ikikere ịgụ nwa afa, maka na nsọpụrụ dịka oge o ji lue n'ọmụgwọ, nne ochie, nne nne, nne nwunye bịa n'ọmụgwọ, ọ nsọpụrụ. Ọ bụ na nna nwoke, nne nwoke dị, ọ bụrụ ọlụ nne nwoke ịbịa na nwunye nwunye ọmụgwọ. Onye nne nwoke ga-eje n'ọmụgwọ bụ ụmụnne nwaanyị ndị n'ụdị n'ebe ọzọ. Mana ọ bụ na nne nwunye enwere ike nwanne nne nwunye abịa n'ọmụgwọ. Ọ bụ na nne nwunye nwere nne na ọ nwere nwanne nne di nwezi ike bịa n'ọmụgwọ. Nke a bụ nsọpụrụ, nke a bụ ka o si dị na mgbosibulu gboo, nke a bụ ka o si dị wee luo echi. Ọnyanwa ka anyị ji na-ekwu oge gara aga, asọkwa soja ugwu bụ nkwanyelụ nkwanyelụ nwaanyị ji nwaanyị bie. Ya na mmadụ ama nnapụ onye ọzọ nke dịlịa. Ọ na nwoke nwe nwaanyị, ọ ebe a ka a na-agụ nwa afa. Ọ fanwa bụ ndị ga-ewepụta afa a ga-agụ nwa. Ọ bụrụ pastọ, ọ bụrụ papa ji, ọ bụrụ mama ji. Ya nọ nwoke na-anụ nwaanyị dị ime ka ọ dịlụ ịkpọ nna ya nwa bụ nwoke, ọ bụrụ onye isi ụmụnne ya. Nna ya nwa izijalụ nna ya ozi si nwunye m amụkwa nwa. Nna nwoke dị ndụ dịka okenye, okenye ezinụlọ ngwuru akpọmkwem, ọlụ a ka ọ bụ asa onye okenye nọ mmụọ nso. Ọfa nwa bụ ndị ga-aja afa, ọfa ga-agba afa afa nwa. Ọ bụrụ na nna adịrọ, ọ bụrụ diọkpala, maka na diọkpala bụ ọnọchilu nna. Ọ bụrụ na diọkpala adịrọ, ị nwere ike ịchọta ofu onye na ụmụnna gị. Ọ bụrụ na ọ dabarọ gị nwa bụzi nwoke, nna nwa emenya. Mana ofu onye adịghị onwe ya, ọ ka Igbo si dị. Ya na ife anyị na-ekwu bụ ka Igbo si dị. Anyị adịghị ekwu ka o si tọ ụtọ na ntị. Ya na o nwee ike ọma ntụ ụtọ na ntị ife m na-ekwu, mana okwu ekwusi nwayọ, okwu eji ọfọ n'aka ekwu. Ya na m abịara ikwu ka ọ dị nne m mma, ma ọ ka ọ dị nna m mma, ma ọ ka ọ dị enyi m mma, ma ọ ka ọ dị m nwa mma sef. O nwere ike ọ ya adịrọ m mma, maka na o kechiri m debe m. Ya nọ nna mụrụ nwa ga-ewepụta afa a ga-aba nwa ya, mana ọ ga-enye nna ya nwa nsọpụrụ, ọ ga-enye nna ya nwa ugwu. Ọ ga-agwa nna ya sị, nna nwunye m amụkwa nwa, o nwere afọ ibu n'obi anyị ga-aba nwa. Ọ ga-enye nna nsọpụrụ. Ugwu bụ nkwanyelụ nkwanyelụ. Nne ya nwekwara ike si ya oke abịa, emesịa nna ya ajụ anya, o nwere afa gị nwa bụ n'uche. Maka kedu ka esi achọta afa n'emume nwa ịba afa? Maka na ịba afa dị oke mkpa. Ọnya ka e ga-eji gbaa afa nwa ka a mara akara nwa ji bịa n'ụwa, maka na mmụọ lọrọ ụwa. Ife ọzọ bụ na a ga-ebukwa n'obi tupu a na-aba nwa afa bụ ife megasị ọ ga-adị ime, ife megasịlụ tupu adị ime nwa. Ụmụ ife ndị a bụ nyanwa na-ebute afa a na-enye nwa. Ada enye nwa afa maka na afa atọrọ ụtọ na ntị. Ada agụ nwa afa maka na enyi m nwaanyị gụrụ nwa ya ụdị afa. Ada agụ nwa afa maka na agụta ya n'akwụkwọ. Ada agụ nwa afa maka na Beyonce nwere afa dị etu abanya nwa. Afa nwere ụlọ ọbalụ, maka na afa bụ afa, maka na afa n'onwe ya bụ afa. Ya na ndị ọlụ adịlụ bụ ndị di. Nke a bụ ugwu a na-akwanyelụ nwoke na ụmụnne ya, dịka esi akwanyelụ nwoke ugwu a ma ọ bụ na nwoke anọ di a na-awa ọjị, nwoke ama nnọ nwaanyị a na-awa ọjị, nwoke ama nnọ nwaanyị atụtụlụ ọjị. Nke a bụ ugwu a na-akwanyelụ ụmụ nwoke. Nwoke ama nnọ nwaanyị a na-asụ nne. Ọ bụ na nwoke ama ife, ọ ga-akwanyelụ nwaanyị a ugwu, napụ anyị were aka asụa. Ya na ife ndị a niile bụ ugwu n'ugwu bụ nkwanyelụ nkwanyelụ. Ya nọ ndị nwoke ka ọ dịlụ, maka na ọfa bụ ndị nwe nwa. Nwoke na ụmụnne ya bụ fanwa bụ ndị nwe nwa. Igbo na-asụ n'onu n'onu ya anọ gị nwa maka o si wee gbasa ka o si ka ndị be unu si emie. Ya na-abịa n'ịba afa ma ịgụ afa, obodo dị iche n'iche nwee kafa si eme. Ịbịa ife dị ka na ngwa, ndị ngwa na-aba nwa afa mgbọsị amụlịa. Ịbịa n'obodo dị ka obolo, obolo na-aba nwa afa, obodo na-aba nwa afa mgbọsị ekupụtalụ nwa ofu ụbọchị, ekupụtasịa nwa taa echie aba anya afa. Ịbịa n'ọlụ ife dị ka Owere, fa na-aba nwa afa oge nwa na-ada ọdụ. Nya nke a bụ na nwa eluchagoli ọnwa 3 na-eje ọnwa 4, nya ọnwa 3 na ọnwa 5 n'ime oge akafa ga-aba nwa afa. Ịbịa na Ọkaigwe, Ọkaigwe na-aba nwa afa ma opube eze, nya bụ ọnwa 4 ọnwa 5, nya bụ ọnwa 3 to ọnwa 5 akwa. Ịbịa na Nsụka, Nsụka na-aba nwa afa abalị 14, ya bụ izu 6 ka amụsịrị nwa, maka na nwa ka bụ mmụọ. Ọ n'ifi ịneti anya oru ụbọchị ndị a, izu ndị a gara aga ka e ga-eji wee nwa mmụọ so nwa wee pụta wee tinye afa a ga-enye ya. Dịka o si dịlụ ndị ọzọ, onwe ndị na-aba mgbọsị mana ịbịa n'ebe anyị ike ọ bụ na omenani ya bụ omenani bịala ọfụ. Ya na-aba nwa afa nwa esonye n'ọgụ ọnụ ụmụnna di. Mgbọsị abalị nwa afa, ọ bụ na ụmụnna di dịbụ 10, mgbọsị agụli afa fadịgo 11. Ọnya kpata o ji bụrụ ụmụnna di, ọnya kpata o ji bụrụ ndị di nwe nwa. Mana nwa Igbo dị ngalaba na-abụ, maka na ọsọ chụbịa n'ikwu nna ọ na n'ikwu nne, ka anyị ghọta. Mana o si n'ikwu nne wee jere ije, ọ n'ikwu nne ka o si bido. Mana o nwere omenala emelụ nwaanyị ji wee nọrọ n'ikwu nna wee na-amụ nwa, kpatalụ na ụmụ niile ọ ga-amụ ga-esonye na ụmụnna di ya. Na ọfanwa ga-agụ nwa afa, agụsị anya afa, o sonyezie na ụmụnna. Mgbọsị a na-aba nwa afa, ndị ikwu nne ga-abịa kwado ọmagolo owuwelu. Ya na ọdịnala Igbo bụ ọmagolo owuwelu. O nwere ife anaghị ekwu ekwu, o nwere ife anaghị agbagha agbagha, o nwere ebe esemokwu na-eluro. Ọmagolo owuwelu ka nwa wee zuo oke, maka na adị emie maka ndị okenye, a na-emie maka nwa, maka echi na-ada ama ama. Ya na nwa dị ngalaba na-abụ, maka na ọ bụ na o siro n'ikwu nna nweta enyemaka, o si n'ikwu nne nweta enyemaka. Mana o si n'ikwu nna nweta enyemaka, sikwa n'ikwu nne nwetakwa enyemaka, ifuru na ife niile ga-adịlụ nwa mfe. Ya na ebe a bụ ebe ndị Igbo na-ene anya. Fada n'anya ka o si wee tọkọ ụtọ na ntị, ma ka o si wee maka mma n'anya. Ka anyị banye n'ịgụ afa. Ka anyị banye n'ịgụ afa. Abịa n'ịgụ afa, onye isi ụmụnna, onye bụ onye isi ụmụnna bụ nyanwa na-anọ n'isi ịgụ nwa afa, maka na ọnyanwa nọ mmụọ nso. Ọ bụ na ụmụnna dị na dị nọdụ ọfụma, onye isi ụmụnna bụ onye isi mmụọ ụmụnna, ọnya ga-abịa eze mmụọ ụmụnna, ọnya ga-eji ọfụ ụmụnna. Ya na onye isi ụmụnna bụ nyanwa ga-anọ n'isi ụbọchị a ga-agụ nwa afa. Ọ bụrụ na be anyị a ga-ekululi nwa a, rapụ ụlọ ya na nne na nna ya jee n'obe onye isi ụmụnna ebe a na-agụ nwa afa. Igbo na-asụ n'onu n'onu, onye ọbụla maka o si dị n'obodo fa. Onye isi ụmụnna ga-ewelite ọjị. Ọ ga-akpọku ndị mbụ, kpọkue ndị egede, kenee fa maka nchebe na ngọzi fanye, maka na nwa bụ ngọzi. Ada azụta nwa n'afịa. Ọnya ka ndị Igbo ji wee sị, a na-azụta nwa n'afịa, nwa na-adị sobe ndị eze. Ya na ọ bụrụ na a na-azụta nwa n'afịa, na nwa ga na-adị sọsọ na be ndị eze. Ya na onye Chukwu nyere ebele nye nwa, ọ ife ebube ka ọ bụ, ọ ngọzi ka ọ bụ. Ya na a ga-ewelite ọjị kene ndị mbụ na ndị egede, kene ekekele ụwa na nchebe, maka na ndị Igbo ghọtara na oge ịdị ime bụ oge siri nnukwu ike. Nwaanyị na nwa wee pụta, isifa na abụ wee pụta na ngọzi nke bụ na kịta na fa nwere ofu onye na-abịakwazi imefa ka fa na-abawanye. Nke a bụ nwa nke a mụrụ ọfụ. Ọ bụ na ọ were ọjị kenesi afa, ewepụta ife esilu, ewepụta ife esilu maka a ga-esi olili. Ndị be anyị, olili kasị mkpa bụ abacha. Ọ abacha ka anyị na-agwọ, wetazie ma ngwọ ma iti ma mmanya ọkụ. N'ime ịgụ nwa afa, nni bụ nni nni nke kasị mkpa na ebe m si bịa bụ abacha na azụ isi. A ga-esizi nni ndị ọzọ, ji ga-adịlili ya, maka na ọnwa adụ adụ ji, ya na ji ga-adịlili n'ife ọbụla a ga-eme. Ọkụkọ ga-adị ya, mana ọ ga-enwezi nni kpọmkwem nke bụ ịgụ afa. Obodo ọbụla ma Igbo na-asụ n'onu n'onu n'onu. Elisie ife ndị a niile nwesịa aṅụle, akpọpụta nwa n'ilo. N'ọtụtụ ọbụlụ na ala Igbo, ọtụtụ omume niile a bụ n'ilo ka a na-eme. Ada eme n'ime ụlọ, a na-eme n'ezi, maka na ezi bụ obi igwe ka enu na anị gbaa akaebe. Nye ọ bụrụ na anọ n'ime ụlọ lie elili, akpọpụta nwa n'ezi, bụ nna onye isi ụmụnna. Ọchee nwa anya n'iru anyanwụ, ọchee nwa iru n'iru anyanwụ, onwunye nwe n'ugboro na-abụ. Ọ na-asị, nne ikpo oge oku nụlụ ife, nna gị kpọọ ogo, nne gị gwa ya okwu nụlụ ife, nna gị gwa ya okwu nụlụ ife. Nwee amamife, were arụ ike too. Nne ikpo ya oku nụlụ ife, nna ikpo ya oku nụlụ ife. Nwee amamife, were arụ ike too. Wele efifie mụrụ anya, wele abalị lara ụla. Coming forth by day. Ọ dị ka ya okwu nkịtị ka fa na-ekwu, mana ife ndị a niile nwere nnukwu ụlọ ọbalụ. Ya na o nwee ka esi akpọte mmụọ nwa to begin to raise their consciousness from mgbe fa ka dị obele, abalị 8 na 8. Ị ga-enye nwa command, ị ga-abụnye ya abụ na mmụọ. Onye a bụ ịgụ afa, ọ bụrụ ime pati, ọ bụrụ ịgụ egwu kpọọ nkwụ a na-aṅụ. Ife a bụ emume nwa ọkala ọra, chi bịala ụwa, chi lọla ụwa. Imesizie ife ndị a, inwezi ike mebezie efio. Mana o nwere ife dị mkpa a ga-eme. Ya na a ga-akpọku ndị mbụ, kpọkue ndị egede, kpọkue ekekele ụwa, kenee fa maka nchebe na ngọzi fanye. Lie olili wee gwa nwa ka chelie iru n'anyanwụ, maka gịnị? Ebe o si bịa, ọnwụ ọra, ọra bụ anwụ, ọnwa ife anwụ, ife ọnwa a sitere n'anyanwụ. Na ọnwa na-eti ifie site n'anyanwụ, ya na amamife ga-eso nwa site n'anyanwụ, ya na nwa bụ nwa anyanwụ, nwa anyanwụ na-agbara, ya na a ga-echi eru na ya, wụnye nye enu, wutue nya anị, anị agba aka ebe, enyi enu agba aka ebe. E wee gwa nwatakịrị, nne gị gwa gị okwu nụlụ ife, nna gị gwa gị okwu nụlụ ife, wele amamife, wele arụ isi ike wee too, wele efifie mụla anya, wele abalị lara ụla. Ya na ya adị amụ nwa anyị na-eche na ọ ga-aba abalị dị egwu. Anyị na-amụ nwa anyị chere na ọ ga-eji amamife wee too, na arụ ga-esi ike, na ọ ga-anaba n'abalị, na ọ ga-eteta n'efifie, na ọ ga-ama ife, na ọ ga-enwe amamife. Ọ ịba nwa afa. Ya na Igbo mara onwe ya, ma ya afụlọ nwaanyị na India, ma ya afụlọ nwaanyị na Amerịka, ma ya afụlọ nwaanyị na Europe, ma ya nọ na Abuja, ma ya nọ na Lagos. Anyị mụọ nwa nke anyị ka anyị kpazie nya akpazie. Na anọ m n'obodo m nọ na ya, ndị Juu iwu obodo ya ejiri ọfa n'ebe olu n'ebe ịzụ nwa nọ, maka na fachọ ka ọ baa ụlọ. Ndị India iwu obodo ejiri ọfa n'ebe nwa nke fa nọ, fachọ ka ọ baa ụlọ. Obodo dị iche iche arapụrụ nke fa. Onye kpatara na ịbata n'obodo m nọ na ya, o nwere ndị na-eme ọfụma na-aga maka fa arapụrụ nke fa wee lụọ echi. Onye India nụọ nwaanyị, nwaanyị India nụọ di, n'ime befa nne di ya, nna di ya, ndị ezi adị ekulufa nwa, ndị ezi adị abụlụfa naanị. Ọ ị na-abịa ịkpọlụ nne, ị na-abịa ịkpọta nne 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 nna nne nne di, ọ ndị a na-eku nwa. Anya fa dị ya mgbe ọbụla, uche fa dị ya mgbe ọbụla, anya ya adịrị ya. Ka anyị bụ sọsọ ime mkpọtụ, ka anyị bụ sọ ime mkpọtụ. Ụmụaka na-ama maka fa bụ mmụọ. Anya ya adịrị ya, uche ya adịrị ya. Ọsọsọ akwa ọ na anyị ga-eyi, akpụ ụkwụ ọ na anyị ga-eyi, ndị enyi ọ na anyị ga-akpọ ka fa wee malụ na nke a na-eme. Ọ bụrụ nwa ka anyị ji maka ya, anyị adịghị agbado anya n'ebe ụmụ anyị nọ. Ya na anyị ga-agbadobe anya na o nwere ife ị ga-agwa nwa na mgbosi bulugboo. Ọ ka onye isi ụmụnna jụsịrị ajụjụ a. Ọ bụrụ na ị nọrọ na mba na ndị isi ụmụnna ama nne ya, ọ ga-enwerịrị onye ụmụnna gị na ya ịkpọ ọnụ fanụ, unu anọlụ n'ụlọ nọ, ikwu ilu nwa ugwu na ugwu bụ nkwanyelụ nkwanyelụ, ikwu ilu nwa bịala uwe ugwu, ikwu ili a ugwu, inye mmụọ nsọpụrụ na ọ bụrụ anụ ọfịa, inye mmụọ nsọpụrụ. Maka na ife anyị ji ụmụaka eme kịta bụ ọpọchuniti anyị ji akpọ ndị mmadụ a na-eme efio, a na-emegheli. Ya na anyị ga-enye nwa amamife, anyị ga-ekwunye arụ isi ike, anyị ga-agwa ya ife anyị chere mgbosi izizi. Nna ga-agwa nwa ife ọ chọrọ n'aka ya mgbosi izizi, ka ọ ka bụ nwa, ka ọkpụkpụ a na-akara wee sie ike. Ị ga-eche ka ọkpụkpụ a sie ike ka ị wee bido ịkụzie mgbe ọfịa gị arụ. Ọ n'ime oge a ka e kwụsịrị okwu a mgbolo abụọ, ka a gwasịrị nwa okwu a mgbolo abụọ, ka a gwasịrị mmụọ nwa okwu a mgbolo abụọ, ka onye isi ụmụnna ga-ajụ nna nwa, kedu afa inyere nwa? Onye kpata o ji ewela anyị oge ịba nwa afa, maka na nna mụrụ nwa ga-ajụgodo nne ya. Ọ bụrụ na ọ diọkpala na nna ya adịrọ, maka na ọ bụrụ na ọ bụrụ diọkpala, ọ jụọ nwanne ya nke bụ diọkpala, ada ama ama. Ọ bụrụ na ọnwa afọ obu n'obi, ọ bụrụ na nyanwa na onwe bụ diọkpala na nne ya adịrọzi, ọ jụọ nne ya, nne kedu o nwere afọ ịchọ ka anyị banye nwa? Kedu ife iche? Nne ya nye ya nsọpụrụ, nye ya ugwu, o mesịa ọsị ya kedu ife ibu n'obi? Fe kwekọrịta, atụ na uche, mala ife na-eme ọ ga-adị ime, mala ife mee ka amụchalụ nwa abalị 18, achịkọta ife ndị a wee banye nwa afa, wee dọọ nwa aka na ntị na mgbosi bulu gboo. Nna egwa ya okwu n'ụlọ ife, nna egwa ya ofe n'ụlọ ife, wele amamife too ya na-arụ isi ike, wele efifie lara ụla, wele efifie mụrụ anya, wele abalị lara ụla. Aba nwa afa, kedu afọ igolo nwa, kedu afọ inyelu nwa? Ọ n'ime oge aka a ga-akpụ nwa afa. Ọ bụ na asị na afa nwa bụ ude, ọ mgbe aka a ga-agwụ ya ude. Nke a bụ afa iji azụ oku. Ya na afa enyelu nwa Igbo, na nwa Igbo bụ nwa ọrụ obi, nwa mmụọ, na mmụọ adị enwe afa. Afa enyelu nwa Igbo bụ specifically ife eji nye afa bụ ka ọ wee na-azụ oku. Ọnya ka eji gwa ya, nne gwa ya okwu ịnụlụ ife, nna gwa ya okwu ịnụlụ ife. Nne a na-ekwu abụrụ sọsọ nne mụrụ ya, maka na anyị aghọtago na nwa Igbo nwere ọtụtụ nne. O nwere n'ikwu nne, nwee n'ikwu nne ya, mụọ ọtụtụ nna. O nwere n'ikwu nne, nwee n'ikwu nne ya. Ya na ndị ka malụ gwa ya okwu ịnụlụ ife, ka i wee nwee amamife, maka ọfa bụ ndị nkụzi. Akpọzie nwata afịa Ude, Ngozi, Chinedu, Chukwuka, Uchenna, ife ọbụla bụ aba afa enyelu nwa. Agwa na nke a bụ afa iji aza oku, maka na mmụọ enwere afa. Ị ga-enwelele afa ị ga-eji wee nwa ga-eji na-aza oku. Ọ bụrụ na ị nyere ya afa, kedu ka ọ ga-esi ma na ọnya ka ị ga-agwa, ka ị na-agwa ya? Nọọ ife a na-agwa nwa mgbosi izizi. Ya na afa bụ igudu. Afa bụ igudu nwa ga-eji bi ndụ. Afa bụ key. Ya na anyị kwesịrị ịdị na-elota afa anyị oge ọbụla ife sibere ike. Anyị ga-aghọta ife igodo bụ eji key iji akpụghe ma o sibe ike. Maka na onye abala afa na afịa bụ ife ọ ga-eji wee tọọ onwe ya na-agbụ, ma onwe ka o si wee fụọ onwe ya n'ọnọdụ dị iche. Ya na ife afa na-eme bụ na ọ na-enye nwa amamife. Ọ na-ebido akwado nwa n'oge na-abịa mgbe ọ ga na-eto. Ọ ga-ama na ya nwere ofu ife osijilu, ọ bụ na osibe ike olota na afịa bụ Ngozi Chukwuka. Kedu ife obi na-amapụlụ m? Kedu ife obi na-amapụlụ m ebe mmadụ nọ? Ọkwa mmadụ bụ chi, mmadụ abụrọ chi. Kedu ife obi na-amapụlụ m? Ọ nke a bụ na ife ama nyi Chukwu na mmadụ ka na mmadụ ka eji aka. Ya gị nwee ntachi obi na ọnọdụ anyị fụrụ onwe gị, na ọ ga-enwe mmadụ ga-abịakwa nyekwala ya aka. Na ọ ga-enwe mmadụ nwee ike nyere ya aka. Ya na ọ bụ na afa anyị bụ na Chukwu eloka, gị nwa ka ọ dịla ịghọta ife Chukwu eloka bụ. Maka na ililo Chukwu ka ị bụ. Ya na ị ga-ama na ililo Chukwu ga-adị na ndụ gị oge ọbụla. Ma ị bịa nwee nsogbu, ịghọta na ọ bụrụ ọsọ gị na-elo ya bụ elilo, na ọ nwere onye ọzọ nọkwa ya n'azụ. Ya nke a bụ igodo iji akpụghe ndụ ma o sibe ike, your key to life. Nke ọzọ bụ gịnị? Akpọ aza na-afọ iji aza. Maka na ọ bụ n'elu ịnọrọ na mba na-afịa kịta a na-akpọ ọbịanuju, mma ntụgharị, maka na ọ bụrụ m ka a na-akpọ. Mana akpọ Ngozi atụgharịa ma ikele ọ bụ na ọ bụrụ Ngozi nke m ka a na-akpọ. Mana ife ọ na-agwa m bụ na ọ nwere mmụọ ma ibie, na mmụọ ezughị ibie mara ibie. Ya na ọ bụ na afa gị bụ osita dị mma na ọ dịbalụ gboo, ị na-enwe nsogbu ị na-aghọta ye na olileanya dị ka arapụ ndị mere eme, maka na osita ata dị mma na ọ dịbagoli mma na mbụ mbụ. Ya na afa gị bụ afa enyelu mmadụ. Afa enyela akpụkpọ arụ na mmụọ ada enwe afa, mana afa eji wee nye mmụọ lọrọ ụwa, afa eji wee nye mmụọ lọrọ ụwa iji wee gwuo ife ọ ga-eme n'ụwa, na ọ ga-ege ntị, na ọ ga-anụ ife, na ọ ga-ama ife. Ya nọ ife ndị a bụ afa. Ya kedu ndị na-agụsị afa ndị a? Kedu ndị bụ ndị na kedu ife ulu ife ọbalụ? Ulu ọbalụ bụ na ọ na-enyelu ndị nkụzi aka. Kedu ndị bụ nkụzi? Ndị ụmụnna na ndị ụra. Kedu ndị ga-akpọ nwata oku? Oku a na-akpọ ya asị ịza oku bụ nọọ ka ọ wee nwee ike wee nata nkụzi nke ga-abalị ya na ndụ. Ọnya ka eji buru ụzọ tupu enye ya afa, agwụ ya na ọ bụ na ọ ga-anụ ife, akpọ ọnya ya nọrọ tupu akpọzie anya afịa. Dịka anyị si malụ n'ụwa bụ ndị nkụzi, mana ndị kasị mkpa ebe a bụ ndị nne na nna na ndị ikwu nne na ndị ikwu nna na ndị ọra. Ya na nna bụ nwoke, ifemelụ nna, ọ nna na ụmụnne ya, ọfa bụ ndị nwe nwa. Ya na ọ nwee ife nwoke ga-eme wee bụrụ nna. Nna abụrụ na ọ welụ mmiri o ji bụrụ nwoke nye nwaanyị mụọ nwa. N'ọdịnala Igbo mere ya ọ bụrụ nna, maka na ndị Igbo kwu si na iko ada akpọ nwa. Ọ bụ na ị nụrụ nwaanyị anụ, ife ndị a niile nkwu ọ gbasara gị, ma ọ bụkwalụ na ịbụ onye na-ada eme efio. Ndị na-eme efio ya ejekwa tụba nwunye onye ọzọ ime ma na-azọ nwa, mana fa ghọtazi na iwu ife ji ọkụ jifa, maka na ịma mba n'ubi onye ọzọ gwulu ji ọkụ na-alụ ka ọ bụ. Ya na ife niile a nkọwa gbasa nwoke na nwaanyị wee mụta nwa. Ya na ọ nwee ife mee nwoke Igbo nna. Nna bụ na ịnụgo nwaanyị, na iji eme omenanị nụọ nwaanyị. Ọ bụrụ na ịfụli ya na Abuja, kochalịa. Ọ bụrụ ya na ịfụli ya na London, kochalịa. Ọ bụ na iche ikochalia na Amerịka, izie ndị ụlọ ozi, ime ife ka esi eme ife, inwe nwunye ka nwa wee zuo oke, ịkwadobe ọnọdụ ka nwa wee baa ulu. Ọ bụrụkwa na nwa amụrụ na anụrụ ada abụlu, kama na m na-ekwu ka ọ ga-esi wee kalụ nwata mma, ka ọ ga-esi wee dị uwe Igbo mma, ka ife niile daa anya. Kịta ife niile agatọkọsịla agatọkọ n'ala Igbo. Ndị alụ ndị alụ, ụmụ alụ ụmụ alụ. Ya na o nwere usoro ife ji adị ọdị mma. Ya na usoro a ka m na-akọ maka ya. Na nwoke nwere ife ọ ga-eme wee bụrụ nna, na ọ ga-eje chọọ nwaanyị, nụọ nwaanyị, ọsị ya jee nwaanyị mba, ya na ụmụnne ya jee nwaanyị. Ya na nwaanyị na-abata n'afa ya bụ nwoke na ụmụnne ya, ka ụmụnne ya wee bawanye. Ya na nwoke nụ nwaanyị na-aza nna. Nwoke na-nụrụ nwaanyị bụ iko ka ọ bụ iko ada akpọ nwa n'ala Igbo. Ọ maka na anyị n'obodo oyibo ka ị ga-eji malụ na ịtụba nwaanyị ime. Ọ maka mfịa arụ, maka na ọ bụrụ mgbe Igbo bụ Igbo fa na-enye onwe fa nni, ihe amadole, maka na onyinye ka ị nyelụ. Eji ọbala agba ndụ, eji ọbala nwa agba ndụ, ejife ekpe udo. Ya na ị nwee ike inye onyinye, mana ị ga-aga iru maka na ị nụrụ nwaanyị, ịchọọ ka ọ bụrụ nwa gị, ije nụọ ego nwaanyị, ịkwanyela onwe ya ugwu. Ọnya bụ asọkwasoja nwaanyị ji amụ ebie n'ubu ugwu bụ nkwanyelụ nkwanyelụ. Ya na o nwere ife nwoke ga-eme wee lụọ enu nwaanyị, o nwere ife nwoke ga-eme wee bụrụ ebu nna. Kedu usoro ka omenala Igbo si gwa anya? Kedu usoro ka Igbo si gwa anya? Nke a bụ usoro ndị Igbo na nwoke ga-ebu ụzọ pụọ obi, na nwoke ga-ebu ụzọ pụọ obi, na nwoke pụchaa obi ọnụa nwaanyị, na nwoke nụzie nwaanyị ọ chọba ndụ. Ife ịtọ, kedu ife ọ na-akọwa? Na a na-etolu ife etolu. Ya na nwoke ga-agba mbọ ka ọ dị ka ọgbọ ya. Ịdị ka ọgbọ ya abụrụ na iwu bụ na onye ọbụla ga-alụ 4-story building. Mba, ife ọ na-akọwa bụ na ị na-achọ ịkpọbata agbala. Nwaanyị bụ agbala. Ọtụtụ mmụọ ya na nwaanyị yi abịa ka nkụ. Na ị ga-ezu oke na mmụọ, ị ga-adị nkwadobe, maka na mgbe ị kpọbatalụ nwaanyị bube ibu dị na ya. Ya na ị ga-ebu ụzọ pụọ obi, ị ga-enwebe nke ị ga-enwebe, ọ ga-enwe n'ife idebelụnụ wee na-ebute ibu alụ a. Maka na ọ bụrụ nwaanyị ị na-ene anya bụ onye na-anụta ọ mmụọ ya na anyị. Ị maala onefara ya na ị ga-ewegodo, ọ ga-enwelili ka isi nye onwe ya obele nkwadobe. Ị ga-enweta n'obele aka ọlụ nwee n'efe na alụnụ. So na ife a na-ekwu ịpụ obi abụrụ na ị ga-alụ 5 bedrooms. O nwere ike ọ bụrụ sọsọ one square, one empty place ebe nwaanyị na-agbalị ya ga-anọ wee fibe mkpukie wee debe osi tie gị nwa bụ nwoke ndụ ya wee too ogologo. Maka imele etu a, mmụọ ya na anyị ebite ọgba aghalị, nwoke anwa n'oge. Ya na a na-etolu etolu, mana ọ bụrụ na nwoke etoluru, ebe a ka ndị ụmụnna na ikwu nne si bịa. A na-akwadolu mmadụ akwado, a na-akwadokwa mmadụ. Ndị ikwu nna nwee ike ịkwado, ndị ikwu nne nwee ike ịkwado. Ya nọọ nke a bụ ife ndị Igbo na-akọwa na mmadụ kwesịrị inwe ndị nkwado. Ya na nwoke ga-ebu ụzọ pụọ obi, ọ ga-amụ onye ọ bụ, ọ ga-enwechi, ọ ga-enwebe. Ya na o nwee ike bụ na ọ nwere anị, o were aja ọtọ bee bụ bee, o were aja ọtọ lụọ ofu ebe okilikili, ọkpọrọ nwunye edebe. Mgbe a ọfụchie ọfụchi nwunye ifufe abawa afa agaba n'iru, ọmala akala aka ya. Ya na onye pụọ obi ọmala akala aka ya, onye nọ nwaanyị ọmala akala aka ya. Ya na ife etu a ka ndị Igbo si kwu. Ọ bụrụ iwu bụ na etu Igbo ada agwa gị na ị ga-eme eme, Igbo na-agwa gị na etu a ka o si dị mma, ma ọ bụ na ị na-eme efio. Maka na akụ a na-akpa akpa abụrụ na akpa ka ọ dị. Akụ a na-akpa akpa dị n'uche. Akụ a na-akpa akpa dị n'uche. Ya na ọtụtụ ife ka mmadụ nwee ike imenụ ma ọ bụ na ọ welụ na gboo ghọta. Ọtụtụ ego eji ṅụ mmanya, eji see ife osise, eji wee mee alaba nkụ, elusigoli iji wee lụta one room wee kpọbata nwaanyị. Mana nwoke amara ya, maka na onwerozi onye tolie elu, onwerozi onye kụzilie. Nne nọ n'ụlọ ụka si gị weta nke nwa iji eji ka ya wee jee tụọ mma mma ka ya wee bụrụ Christian mother. Nna nọ n'ụlọ si gị weta nke nwa iji eji ka ya wee tụọ mma mma ka ya wee mee bụrụ Christian father. Onwezi onye nwa ka esi akpakwaba nwa, onwere onye na-anali ya edebe, onwere onye na-echekwaba ya. Ọ na-agba okilikili ife na-esili ike. Nwaanyị na-achọ ka igonye ya designer shoe, ọ na-achọ ka inye ego ejikwa Brazilian hair. Ọ dị abịazi ka o solu wee chịkọọ, ka o solu wee chekwaba. Ya na etu a ka Igbo si wee gwa anyị o si dị mma na nwoke ga-ebu ụzọ pụọ obi wee nụọ nwaanyị, ọ chọbazie ndụ. Ndụ ọ na-achọ bụ nwa. Ya na nna na ụmụnna na ọfa nwe nwaanyị, Ọfa nwa afọ ime. Nke a bụ omenala ndị Igbo. Ọnya bụ omenala ịnụ nwaanyị. Ọnya bụ ịnụ nwaanyị ma ọ bụ na ịnụ nwaanyị anụ. Ọ bụrụ na ị na-eji ada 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 nkwụ n'ukwu nwaanyị, ịnwali ya ruo ma ọ bụrụ inwe. Ọ ka dị etu a wee luo echi na omenala Igbo. Rapụsịa maka na unu nọ na London na Amerịka na-eme omenala ndị ọcha. Ilue n'obodo ịfụ na ọ nwere ọnwa iji na nke bụ nke gị bụ ndị anyị nụrụ nwunye anụ wee na-amụ. Ọ ndị a bụ ndị so n'ụmụnna. Ọ ndị a bụ ndị agọrọ ọjị n'isi fa. Ya na omenala Igbo si na ị ga-anụ nwaanyị. Kedu ife ọ na-akọwa? Maka na nwaanyị na-ana abụrụ gị nwe. Sọ ndị inwe bụ ụmụaka mụta, maka na ọnya ka ejikwa ya na ị na-anụ nwaanyị. N'oge lue ịkpọ na nwaanyị a na-ana ndụ ma ọ na-anụ ọnwụ. Ọ na-alụ na ndụ ọ na-anụ ọnwụ ibu n'ozu. Ndị na-eme efi adịghị emezikwa etu a kịta ahụ. Mana a ka na-eme ya n'ụdị na ị ga-ebulu ozu nwaanyị nwụrụ anwụ gbagodo ụkwụ na be nna ya bifo ibulu wee na-be di ya wee jee nie. A ka na-eme elu echi ụka akara omebi nke a. Ya na nwaanyị ị na-anụ bụ ọnụnụ ka ị na-anụ, ị na-aṅụta ya aṅụta. Iweghachiri ya na ndụ, weghachi ya n'ọnwụ. Ọ bụrụ na iweghachiri, ndị befe enye gị permission asị gị ngwa ngwa n'izie nye ebe a, mana ị ka ga-eje. Ya na ndị nwe kpọmkwem bụ ụmụaka. Ọnya bụ ịnụ nwaanyị. Anyị ada agbagha nke a agbagha. Ya na ịnụ nwaanyị nwe ụmụazị, ọ gị na ụmụnna gị. Onye kpata eji baa nwa afa gwụbanye n'ọgụ ọnụ ụmụnna. Ya na ife nwoke ji ajala anụlụ nwaanyị bụ ka ngwulufa wee na-eto. Ife nwoke na-anụlụ nwaanyị bụ ka ngwulufa wee na-eto. Kedu ife ọ na-akọwa? Na ọ bụ na fadị ili o wee nụta nwaanyị amụta ụmụ na-abụ fadị gị ile na ịbụa. Ọnya ka ndị Igbo be anyị ji agwa anyị sị na ụmụnna kwụ ọgụ anụa. Ofu onye adịghị ekwu ọgụ, ọ ụmụnna kwụ ọgụ anụa. Ya na gidigidi bụ ugwu eze. Ya na ụmụ anyị mụrụ amụ bụ ụmụ nke anyị. Kedu ka anyị ga-esi kọwa ndị bụ nke anyị? Etu anyị ga-esi kọwa ndị bụ nke anyị bụ ndị anụrụ anụ. Ndị anyị na-anụrụ anụ bụ enyi iko ka anyị mee ọ gift. Maka na kịta na-enwe sperm bank. Ị nwere ike ije welu the sperm donate ya na sperm bank. Nwaanyị ewelie mụọ nwa echi zọba. Ka ị nwere ike ịbịa kịta atụba m ime echi bịa zọba. Ihe azọ na ọ bụrụ ya nwe na ịnụrụ m anụ. Nke a bụ iji maa atụ. Etu a ka o si dị n'ala Igbo wee lukwa nke taa. Amụrụ m ife ga-eme na arọ iri na-abịanụ. Maka na ndị okpotoko na-ekpotoko Igbo. Ya na-etu a ka o si wee dị na ndụ ndị Igbo. Ọnya kpata ife ndị a niile bụ ife anyị ji nwee ọgọ. Ya na anyị na-ekwu maka ọgọ. Kọnseptụ ọgọship ọ ife a ka ọ bụ ọ ka aṅụnye gị nwaanyị aṅụnye ka ọ wee nyere ya aka ka gị na ụmụnna gị wee too. Growth and progress. Maka na Ikechi nwa kịta ọ mụtali nwee ike ịbụ gọvanọ. Ikechi kịta ọ bụla astronaut. Ya na ị ga-arapụ ndị bụ unu jee na be ndị ọzọ mụta nwaanyị o wee webatali ya agbụrụ ọfụ, webatali ya ọbara ọfụ, unu ewee bawanye. That is growth. Growth in numbers, akụ na ụba. Ya na ịgụ afa bụ emume na-amalite nkụzi. Ndị nkụzi ka ndị nkụzi wee bido ọrụ. Agụa nwa afa ndị nkụzi, ndị dịka nna, ndị dịka ụmụnna, ndị dịka ndị ikwu nne, onye ọbụla ewee baa wee kpazie ndụ abịala ọfụ ka ọ daa nanara anyị n'iyi, ka ọnwa afa anyị ji agwa ya okwu, ka ọnwa afa anyị ji enye ya ndụmọdụ. Ya anọ ife ndị a bụ ife ịgụ afa bụ. Ya anọ nke a bụ mmalite ọzụzụ na uto. Na agụa nwa afa kịta o sonyegokwa, ọ dịgokwa ndụ, ọ dịgokwa n'ọgụ ọnụ. Ọ bụrụ na akara ọgụ afa aka na-enyo enyo, ọmụọ mmadụ ọya anọ ka ọya anwụ, ụgha adị ka ọya adị. Mana mgbe o luelu ofu mgbosi ọ nọ luelu ndụ abanye ya afa, ndị Igbo enweghị aṅụrị. Ee, o sonyegokwa n'ọgụ ọnụ. Nke ọzọ bụzi uto. Etu a ka nwa ya esizi wee na-etozi, wee na-amụta ife site n'afa agụlịa. Maka na afa aka ya ejisia ọbịa na sopụ aka n'ọkụ. Chukwudị si n'ebe a pụta, Ugochukwu isi adịkwa mma. Afa aka ị ga-ejisi wee na-akụzili ya, na-akpazie ya na uti ya ebidogo, echiche ya ebidogo. Ebe a bụ ebe anyị si wee nweta otu ọgbọ. Ya na ebe a ka anyị ga-esi wee bido mmalite otu ọgbọ. Maka na agafesịa ka a gosiziri nwa afọ otobego, ndị ọzọ ga-esotazie ụmụaka eku n'aka. Mana ọ ndị na-aṅụ ala na ndị eku n'aka, ebe a bụ ebe a nọ wee banye afa. The very first ọnwa nke mbụ amụrụ nwa, osizi ebe a na-etozi, ọ na-abanyezi ọgbọ dị iche iche. Ọgbọ ọzọ ọ ga-abanyezi bụ ndị olinni agụta ọkụ. Ọgbọ a na-akpọ olinni agụta ọkụ agbalazie ejela ọlụ. Maka na ọgbọ a ka ife ji bụrụ olinni agụta ọkụ between say 3 years to age of puberty, onwezi ozifa ga-eje dị iche iche. Ndị a bụ ndị a na-akpọ ndị ịtụnye na bekee born free, ndị enwero nsogbu. Olinni agụta ọkụ jos na-eli nri, na-ebe akwa, na-elikwali nri, na-alarụkwa ụla, na-ebekwali akwa, na-elikwali mmụọ. Onwero nsogbu. Ịkpọ ọnya nwoke, ọnwaanyị abụ nwoke. Ịkpọ ọnya nwaanyị, ọnwaanyị abụ nwoke. N'ọdịnala Igbo, ndị a abụrụ nwoke, fa abụrụ nwaanyị. Anyị enwero n'ọdịnala Igbo, anyị adịghị eyinye nwa pink, anyị adịghị eyinye nwoke blue. Maka na ọdịnala Igbo enwero nwoke na nwaanyị. Nwa bụ nwa wee lue mgbe o tolite. Ya n'ime olinne agụta ọkụ a, ndị a bụ ndị olinne agụta ọkụ, ndị ọgbalazi ejere ọlụ. Fa na-agụtakwa ọkụ na fa na-ejekwa obele ozi, fa na-eje ụmụ kilikili ozi. Narị ịbụ anyị nwee kesị anya m iko, onye ya iko. Narị ịbụ anyị nwee kesị anya na ife ọ na-akọwa bụ na ife ozi fa na-eje ka bụ ozi dị mfe, ozi pelu mpe. Aka na-enedokwa fa anya, ada agbarapụ fa, fa na-eje ozi dị mfe. Ndị a bụ ndị na-egwu oke egwu, site n'egwu ka fa si aghọta ụwa. Ndị a bụ ụmụ mgbalị ọtọ n'ime oge a, maka ife na fa na-egwu egwu rinne. Ọsịsọ ọ na-asọfa, fa adachi iyi akwa. Na fa na-eyi akwa bụ na ọgịnwa na-asị fa ji eyila akwa. Mana oke egwu fa na-egwu fa, ọsịsọ ọ na-asọfa, fa na-eyipụ akwa fa. Ndị akara onwe ifele, ndị a marọ njọ, ndị a bụ ama njọ. Fekara onwe uche asị, uche aghụghọ na uche ntụ. Ndị a bụ born free, ndị a enwero nsogbu. Ọ gị ije gwabịa na ojikwa na ọbụkwa nwoke na ikwe ife dị ya n'ụkwụ na ọbụkwa nwaanyị, fa chọrọ ịmanụ. Maka fe nwere uche asị, fe nwere uche aghụghọ. Fa bụrụ oke, fa bụrụ nwunye, fa bụ ụmụaka, fa bụ ụmụazị, fa bụ nọ na mkpuke. Maka na arụ nneka dị fa mkpa. Arụ nneka bụ ọgwụ fa. Ya nọ ndị a bụ ndị na-esota ka a gụsịrị fa afa. Nke a bụ utofa ka a gụsịrị fa afa. Ọ na utofa ka isi malitezie ọgbọ. Ụmụaka ga-ebu ndị ga-etonitezi na ya ewebanye age grading. Ọra na-azụ ndị a, ọra na-azụ fa. Anyị enwero sọsọ sọsọ nne ya agwafe okwu, sọsọ nna ya abalụfa mba mba. Maka na ọ balụfa ọbala Igbo, fadị mma ọbala Igbo. Maka na fagbue nne anyị akpọba alụ dị n'ime, fagbue nna anyị akpọba alụ dị n'ime, fazube orife ezube mụ na gị. Ya na fa dị njọ bụ na ya alụrụ ife anyị kwesịrị ịlụ, na fa dị mma bụ na alụrụ ife anyị kwesịrị ịlụ. Ya na a na-agbakọta aka azụ ndị a ọmụ ụra, maka na amụli anwụ ụra. Ya na ụra nwe na na ụra nyelụ. Ya na ụra na-azụ ndị a, a ga-azụgide fafe wee too, wee bazie otu ọzọ a na-akpọ ụmụ amakekwu. Ọ na ụmụ amakekwu a ka fa ga-esizi wee gbanwee. Ụmụ amakekwu a bụ gịnị? Ọgbọ ọgbọ bozifanwa ga-abụ ndị ga-awa akwa. Ebe a ka ịwa akwa na-ebido. Ọ bụrụ n'obodo anyị ebe m si bịa, ndị a bụ ndị na-ekpu anị. O nwere ndị na-akpọfa ịma mmụọ, anyị nwa na-akpọ ya ikpu anị. Kedu ife oge a na-akọwa? Oge a na-akọwa na kịta ka anyị ga-emezi ka fa ghọta na fa bụ nwoke. Ọ bụ na nwoke, ọ ga-esizi na mkpuke bataba n'obi. Oge a ka nna dị mkpa. Oge a ka n'obodo oyibo ọbụla, nwaanyị ọbụla na-atụ ime na-enwero nna ụmụaka nọ nso, ebe a ka ọ na-enwe nsogbu. Ma ụmụaka ụmụ nwoke lue n'ọgbọ a, nwaanyị ọbụla na-enwero di na-atụ ime n'obodo oyibo na obodo dị iche iche na-enwero nwoke bụ nna nọ nso, ebe a ka nsogbu na-aba na ụmụazị a. Ebe a ọgbọ a bụ maka ekwu. Maka n'ime oge a fa mụrụ na fa bụ ụmụazị, fa che na fa abụlụgo okenye, fa ada ege ntị ịgwafa na nke osi na nke apụọ. Maka na oge a kịta ka obi aghọtaba ụwa he na ya nwee ike ịbụ mmadụ nke eme ka osisi a ọ bụrụzi oge a na-esekpụ a n'aka. O nwee ike ịpụ kịta alụchalụ nwa obele ọlụ, ọ bụrụzi oli nne agụta ọkụ, ọ bụrụzi agbalazi eje ọlụ. Kịta ochie na ya aghọtago ụwa, na ọnya na-achịzi na ya ka nne ya malụ, na ya ka nne ya malụ. Ọ bụ na nwoke ọ ga ka ọ n'idilo nna, ka nna wee kpachie ya. Maka na ọ ga ọfụbago onwe ya na ya dị iche n'ebe nwaanyị nọ. Ọ bụkwanụ na nwaanyị ọ ga ka nne ka efizisa n'anya wee doba nwa wee kpakwabịa ya. Na ebe a ka anyị ga-akwụsị ọgbọ, ebe a ka anyị ga-akwụsị ọzụzụ nwa Igbo. Maka na elu n'oge a kịta na Igbo enyego fa ife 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 niile fa ga-eji wee pụta mmadụ. Mgbe fa pụtazialụ mmadụ, ọ ga aka fa babaziri ọgbọ dị iche iche, mgbe aka fa chibezili echichi dị iche iche. Ya na ọzụzụ nwa Igbo ka anyị kwu maka ya. Etu a ka anyị si azụ nwa Igbo, etu a ka anyị si akwadobe nwa Igbo, etu a ka anyị si kwadobe atụmimie, etu a ka anyị si nụta nnie. Ọ ndị a niile bụ foundation. A ga-egwu anyị doo nya tisie enyi bifo alụnibie ụnụ. Etu a ka anyị si kwadobe ife niile tupu amụta nwa Igbo. Ya nọọ nke a ka m na njisi na a na-ebidoli ịkwado ịzụ nwa Igbo tupu atụọ ime. Etu esi tụọ ime, ebe a nọ tụọ ime, onwekwelu nne, onwekwelu nna, onwekwelu ụmụnne, onwekwelu ụmụnna, onwekwelu ikwu, onwekwelu ibe. Kedu ka esi gụọ afa? Kedu ka esi mụa? Emela ọmụgwọ? Kedu ife ndị a niile? Ọ ga-abịa echi nne ochie egwu ya ka ọ ghọta, nwanne nne egwu ya ka ọ ghọta, ka ọ dabụ n'eze onye agwana m. Ya na ebe a ka anyị ga-akwụsị taata ụmụnne m. Ama na nke a toro nnukwu ogologo. Daalụkwanụ, daalụkwanụ. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ka ọ dịbakwanụ n'oge ọzọ, izu na-abịanụ, anyị ga-afụ. Udo.